omenala ya bụ na-eme ka ọ na ma mmụbụ ebe anyị onye Igbo ogwu eji ọmụ obodo dị iche iche bụ obodo ndị ọcha na mbata unu nwe a bụkwa onye mụ na ya nọ na kọl bụ emeyọ nwaanyị ka ọ bụ ma na-emeyọ ka ọ bụ na Pennsylvania na US mgbe na-agwa ya maka ebe na ọ sị m na ọ bụrụ na ebe ọ datara ebe dịka na Disemba na nya aka abịa ebe nke arụ ọzọ ya aka nke ebe nke ọzọ nke arụ na-abịa egwuru m ma ABS ma NTA ji anọ n'ibe na-ebido ya na-ese ntolu ụwa na-aga nsị kama na-eji uche na-enyo enyo nke ichere ka ekwere mkpụmkpụ nna m gwara m ụlọ ndị a na-adara onye kpọrọ ndị nwanne enyo maka uche abịa bụ iwe na-eme ka ọ na-ezuru nna nna m amara m ukwu uche iwe onye na-amara a na-amara ya amara m utu ebe egbukọrọ m ejiri m abụ mmadụ egbukọrọ m na-atụ ụlọ ọba abụrụ maka achara m ịwụrụ ọbọ mba aka m abụ iwe na-amara a na-amara ya ngwa na-efiri ibe anyị na-amara ka anyị nọ n'ebe aja mara anyị iwe onye mara bịa ja anị ya iwe tụrụ na bịa ja anatali ya onye tụrụ mana bịa mma anatali ya onye tụrụ njọ na bịa nja anatali ya ibe anyị tụrụ na bịa bụ mma ndị ọma ahụ ka anyị ga-ahụ egwu na onye ọbịa bụrụ abịala ebe a moto iji bịa ka eji ana mosagiri iji bịa ka eji ana eji ọkpa bịa ata mosagiri ebere gị ahụ oyi ebere gị eji ọkpa bịa bịa ejikọrọ ọkpa na n'ọkpa na ahụhụ ya onye ji ọkpa wee sokoto wa abịa na ọha na lukoro ọja ngwu n'ezi tupu olụọbịa ya bụ iji ọkpa na-ewu ozi onye bịa bịa agọrịgo ụlọ ọbịa iji bịa ka eji ana bụ ọnụ ka ọ bụrụ gị ma iji akụ ya ọ dị nna anyị mma ọ eme nna anyị ngwa na-agba gị sị si ire n'ugboro ata na ana ka ị bịa duru ogwu na ịchụrata na arụsị ya bụ ekwensu ya ka iji wee mebi ụwa na ọ bụrụ ịrapụrụ ekwensu a nke na aka na-anụ ọgwụ elu otu okwuzi gị gbuo onye anyị zuo ike ma niile ele anya ọ bụrụ ọkali wa chụdatara anyị na si ya na abịa onye o nwetara n'ime anyị ya na ya gwụrụ onye nwe m na-enwetara na rapụrụ ka nke na ya gwụrụ anyị wa nọ na awụ eri ahụ ekwensu wee jiri ahụ etinye ahụ rọpịacha anyị ọnụ o nwere ibe na-emeta anyị ha na-abụrụ ekwensu onye nla nna ịbịa ka osigiri ekwensu onye nla mgbo nna ịbịa ka osigiri ekwensu onye nla nwanne ịbịa ka osigiri ekwensu onye nla zuori ịbịa ka osigiri ekwensu agụ ọbụla onye mere ịbịa ka osigiri ekwensu ịbụra na ekwensu ahụ akarịbụ mgbe a na-agba ngị bụchi usigiri bịa edu na ekwensu anyị si na enu data na ana na ọkarịbọ n'ụka karịa ndị omenala anyị adị na I'm ready.
Onye ngine na-ekwu HSE Dr. Achanami November Fanda abisi ndị isi ojii nọda na ndị isi ojii na mfọ ndị isi ojii niile Fanda ebiri chukwu abịa m igbu ihe ojii mmụọ kpere m okwebili na ndụ nwa mmadụ nwa mmụọ na ndụ the new servant of the new covenant nna ijele na nke ikpeazụ ya igwe ole kere ekpo na ndụ kụwa niile ekwukọrịta abụ m onye okpobiri na Nando na Anambra East Local Government Area na Anambra State ebe m mere bụ agụgụ arọ Nando na-eme ọnwa nge abụ ọnwa alụsị Nando taa ka anyị gbara ebe taa ka ọ kwụsịkwuru ndị na-aba ebe anwa a na-agbara alụsị eji eme agụgụ arọ ebe ọ bụ ji aba n'ala ebe ọ bụ na-apụtakwa bụ ezi Nando na Ibita Nando aka m na-atọ ụbarụ n'isi oyo isi Nando aka tọ na Adagam ndị na-aba ebe ahụ na Nando yes obi tọrọ m ụtọ tarị nne mana iko eji ama ka eji amalị ya ike eji ama ka eji amalị ya ana m achọ ibe dị mma na ibe dị mma ka na-abịakwute m onye ọbụla abịalị na be m onye ọbụla abịalị mmemme m onye ọbụla abịalị n'obi m na-enwere nsogbu n'iwe tụnabịa na Natalia sọsọ ma ọ bụ na onye ahụ bibe bụ mkpịa gbọbie dị ya na mmụọ bụ ka weta nsogbu ibe ọ na onwe nsogbu mana iwe ọbụla bụ dị onye anwa na mmụọ ma ọ bụ iwe bụ obi ya ọ bụrụ ka o weta nsogbu n'ebe a ma enwe nsogbu mmadụ eme enwe nsogbu n'ebe m na-eme ibe nwa nagara ebe ute ndị ebe ute okwu ndị ọbụla m hụrụ adịrị onye ọbụla bịa na mmemme ma mma bụ mmemme ọgbụgba ebe okpobiri ịmara iwe eji akpụ ya mmemme mbụ na owu onye na-aya mmanwụ bụrụ mmanwụ obodo alụsị nna dị n'ụwa bụ onwe ya dọwalị ọ bụrụ mmadụ na-abụ ibi na Chukwu bụ onwe ya ewuru Chukwu anya tupu ọmụgba ndị ọzọ na-ekwe onye ngwa ụwa so n'ebe bụ ebe okpobili mana ọmụ bidoro ya mgbe na-ekwusi na-adịrị onye ọbụla mma ma nwoke ma nwaanyị ma onye okpobili ma ya na-abụrụ onye okpobili onye ji obi ọcha wee bịa ga-abụ ebe ọma onye ebiji obi ọjọọ wee bịa ga-abụ ebe ọjọọ onye ego ebururu ọ ga-abụta ya ịma na ego abara abụ ma ego akpasara akpasa bụ ego wule bụ ka ọ bụ mana ịkpasa anya ma ọ bụ ya n'obi ọcha ya abụta ya na onye tuwo ọ pụta nye bụ ekpere mbere onye ọbụla ekene m okpobiri nna ka ba nwee ike na-apụtakwala taa mana ọ bụ ọlụ mana m chọrọ ka ọ na-ada ụdị ahụ maka na ọ na-ada ụdị ahụ o gosi m na anyị ekere m na ọ bụrụ okere ọbụla ebe okpobiri mana ebe ka Chukwu chọrọ ka e were ijikọ okpobiri nke mmalụ ọ bụrụ na okpobiri wee too obi gbaba ebe ebe mmadụ iche iche eme n'okpobiri nna mmadụ
The best insect killer. On our last program, very effective. All the Yeah.
Alexander Makelze. I don't know here. I am better than here. Watch a line out. Boom, power wiper. What the like 5,000 to watch an abon. I am Manuka. What's a you come on? Not to walk around. Not for like probably can live by a probably by you. Yeah, what are the best? Dale.
Alusi
alụsị na-eri n'okpobili ekene m unu ibe na-eme na ndụ ebe ekene m unu iru na ndụ ekene m unu ibedo nna m ekene m unu ọ bụ ebe omenala ka anyị na-eme ọ bụrụ ọgwụ ma ya bụrụ nsị omenala ịnwa bụrụ ebe anyị kwudo ọ na-eme ka ọ nara mma kamera tọgbọ ndị anyị bụ ebe kebiliba omenala anyị bụ na-eme ka ọ na ma mụ bụ ebe anyị onye Igbo ogwu ejighị m obodo dị iche iche bụ obodo ndị ọcha na mbata unu nwe a bụkwa onye mụ na ya nọ na kọl bụ emeyọ nwaanyị ka ọ bụ ma na-emeyọ ka ọ bụ na Pennsylvania na US wee na-agwa ya maka ebe na ọ sị m na ọ bụrụ na ebe ọ datara ebe dịka na Disemba na nye aka abịa Deputy Controller of Nigeria Immigration Service. Ejetara ya n'akwụkwọ masị agụtara ya n'akwụkwọ omenala bụ eso m n'ibe na-ekwu na omenala na ndị anakọrọ mmanwụ abụrụ aja ibe eluru m na London 2009 anọ m London wee mee olili a na-akpọ Halloween a bụ nkọwa ya bụ Witches and Wizards Festival amosu ilu enyi ya obodo dị iche iche ele nwe anyị nwechara ọnụkwụ asị na isi na agba ndị Ikem na-agba Katọ na-agba Dagaba na-agba okpobili anyị na-agba Akamanatọ na-agba Basio na-agba ele ahụ ka a na-akpọ ebe a na-akpọ ebe anyị na-akpọ community bụ Boro ele akara na-agba ya na Boro emechazie ndị bụ isi ebe a na-achịkọta ya bụ na Notting Hill aka a achịkọtazi ya ebe a na-akpọ mmanwụ nwa ndị tozuru nọcha na akpa ya ebe a na-akpọ ya bụ costume ka a na-akpọ ya ma anyị nwa na-akpọ ya masquerade mịa gbanwaliwere anyị masquerade ka ọ dị ka ebe jọrọ njọ ma nke ba bụrụ sọ mma baba nke ba costume kpọ nke anyị nwa masquerade ka ọ bụrụ ebe jọrọ njọ eso m na ndị jere akwụkwọ gụọ akwụkwọ bụrụ ejiri ọnụ eti azụ bụ na omenala abụrụ aja ibe bụ aja ibe bụ ịtọ nsị maọbụ ije gwọ ọgwụ ka ị wee megide mmadụ ibe gị ọ bụrụ na o nwere ibe bụ omenala dị gị narị iwe eti ya were ya mee ezigbo ibe ndị ọcha kpalichara amosu mee plen na-agba n'ikuku ịma na ihe emepụta ya ime ya anyị ya akwado gị wee na-ekene unu na-ekene okorobịa okpobili bịa n'ọnwa na-ekene ụfọdụ ụmụada anyị so wee bịa si unu na omenala ịnwụ na-eme taa n'ịnwa akpa m dị aka m dị ya mma eso nke ọ bụla bụ ezigbo ibe anyị ga-emete ya n'omenala ebe enwe ha na-agba taa n'ịnwa ọgụ agha nụrụ asụkọrọ mma egbukọrọ mmadụ omenala anyị ga-abụ anyị mechie nwa anyị emume anyị mee ya omenala na ndụ anakọrọ igwedo nna anyị ekwekọrọ ka ọ na iru nna anyị ekwekọrọ ka ọ na ebe na ndụ ebe ekwekọrọ ka ọ na akwụkwọ na-atọ na ndụ ekwekọrọ ka ọ na alụsị ine na ndụ ekwekọrọ ka ọ na ichie na ndụ ọ dị ndụ na ọnwụrụ anwụ ekwekọrọ ka ọ na ụmụada na ndụ ọ dị ndụ na ọnwụrụ anwụ ekwekọrọ ka ọ na okorobịa anyị ya bụ okorobịa kwụsie ike na-aga n'iru ụmụada anyị bapụọ ije ebe ba jere ije n'ụdị na nwunye ba mụọ nwaanyị nwụọ nwoke
mana di bi ebili ibe ji we maldi na nwunye bụ onye nụ onye na di ebili si emegbu na nwunye ma nwunye emegbu na di ya kaba bili n'udo kaba mụọ ozuzo ke mụọ ozuzo we na ayọ unu si unu dịka ụgbọ unu niile bụ ndị bịa be m nwe onye emekwa na nseke ọ bụrụ unu a na-anwa nwere ibe gị zọọ gị ọkpa ma na ọkpa nwanne ka ọ zọrọ ewenye ya na ọzọ gị ọkpa maka na ọ na-elu gị elu ma ọ bụ na ọ bụrụ gị osimi wee na-ayọ si unu dịka ụgbọ anya unu ndị chi mmanwụ ndị chi mmanwụ ozugokwanụ ndị chi mmanwụ biko kaba na-arị bụ unu bụ onye na-eme nke na-adịrọ mma bịa na-ege ntị bịa ozuwo mmetikwe mmadụ owu ntị na owu nda unu apịazi n'ịtalị ọzọ owu ntị na owu nda so unu bụ onye na-eme nke na-adịrị ya na-abụrụ ya kwụsị na onye abụdụ onye ọrụ ndị chi mma unu ka m na-agwa unu bụ igwe dị biko ni si anụ n'ọgụ na ndị ebe ọzọ bụrụ na ịma na o nwere nke ị na-eli na-aba n'anya ma ọ bụ na-aba n'isi libinata ndị ihe elie gaa n'ebe anya na-abụghị anya wee lie ibe dị n'iwu dị n'iwu na ndụ so na Naịjirịa so iwu Naịjirịa anyị bụ ndị na ndụ ya na-obi wee na-ayọ unu si unu na agbacha ebe enwe na ya gbatị ya ogologo gbatị ya ebe enwe obi anyị unu ya agawa n'iru onye na-aga n'iru nwari bi atọdịrị ya ọkpa ebe nna ya ọ bụ na-asị m Chukwu abịa mgbe ọ bụrụ na mụ bụ ebe anya onye Igbo ogwe eji na m echegharị okolobịa maọbụ agbọghọ maọbụ duru maọbụ nwatakịrị nọ n'okpuru nọ na nanị aja echiche ya were aja echiche ahụ kpọọ m iru ọ bụrụ na m na-ekwu ka ọ dị mma Chukwu abịa mgbe gị mee ka mụ na ezinụlọ m ka ibe dị asị m nọ ya adịla ya mara mgboro si anya akwazina ha bicha anya mmiri ọ ya adịla ya mana ka dịla ya mana oyo dịla ya mana abụọ dịla ya mana abụọ egwuru m si na onye na-achị ya na ada arọ na ya bụrụ arọ audience na-etu agwụle ka ọ dị ọ bụ na ọzụcha mmụgharị ọ na-aga n'ezi okporo ụzọ na-eruwe n'ezi ụdị a mbelisi ka mbelisi anyị niile nọ onye na-emela ọrịa niile onye chere m ofu mgbagwo odogwu igwe alụzi oji Igbo niile igwe alụzi oji Igbo niile nne m ụlọ onye chena mụ nwa onye etu esi amụ nwa ị na-anụ ụgwọ abịa n'ojebela akwụkwọ n'ọgụzila akwụkwọ n'ojizati n'aka mmofu mgbadika igwe alụzi oji Igbo niile oge robi na-egwu anọ m
Wale for you. Igwe, you're highly welcome, sir. Maunama, Kiana man. I know. Given a bag, given a bag, no was thinking. I know, perfect. 2025. So, give we can call like Macabre Nando. Over the Vanuno. Over Baganuno. No, you can call like wine and the job, baby. Only the cover I just if I just go barrow, I want to get Yano, one get onye na-enwero na-ala aja anya onye na-enwero na-ala aja anya wokwu nwoke ekwuru m ndị ọtụ na-ewu onye ọbịa nwunye mgbala na-abụ ka ọ tabịa nọ n'anya ya ka ịgba ma na-adịga adị nke keriwo na-egburi ọsị m na onye ọbịa m gịrịgịrị moto dị mmụọ na-ananya oge orie kiri ike nwaanyị adị mmụọ na-ananya oge orie ego kiri ike ụlọ dị mmụọ na-ananya oge orie ego tụ na ịgba ma nọ n'anya onye ọbịa ma erike ọ bụla eziokwu mgbe a na-agba ngị bụ chukwu kere n'igwe kere aka si ga-ekwebekwana ka anyị bụrụ ụbịa chukwu na-eke n'ọchị nke mere eme bụ gị bụ chukwu ka eji eme n'iru bụ gị bụ chukwu ga-eme chukwu ọ dị mma n'aka gị ka ọ dị njọ n'aka gị ka ọ dị chukwu ngị iji mma onye wapere orie chukwu nkene ego ma nnọdụ ịnọ nkene gị nọ ma nnọdụ ịsatọ nkene gị ịsatọ ma nnọdụ ya akụkata gbawara na-eto onye gburu ọkụkọ owu ewu ugbuo etorike na nke o mere egbo mechie ọzọ Chineke ekene dịrị gị Chineke ekene dịrị gị
kekere asị gị kokere bụ ọ gwara gị bụ nwa ụwa elere m anya n'elu ọbụna nke bụ n'anya na anọ ọbụna nke bụ chukwu onwe ya n'anya n'iru ọbụna nke bụ chukwu onwe ya n'anya n'azụ ọbụna nke bụ chukwu onwe ya n'anya n'aka nri ọbụna nke bụ chukwu onwe ya n'anya n'aka ekpe ọbụna nke bụ chukwu onwe ya n'anya okirikiri ọbụna nke bụ chukwu chukwu kere n'igwe kele a iwe o ji wa bụrụ gị bụ chukwu nwa ụwa bụ na ife nke bụ ọka gburu ogbe okpuru iwe ya ọ nke bụ chukwu na-azọ mmadụ nke na-egbu mmadụ ma onye gụtara gị ka ị na-azụ ya gụtara gị ka ị na-egbu iwe o ji wa bụrụ gị bụ chukwu nwa ụwa bụ na nke na-ebunye nke na-ebutu ma onye gụtara gị ka ị na-ebunye onye gụtara gị ka ị na-ebutu iwe o ji wa bụrụ gị bụ chukwu nwa ụwa bụ na o nwere onye agwara ji ka ị na-eghere oghe ma nwoke ma nwaanyị bido na popu aba na ala na-agwazochiri mmadụ o nwere na-enwere ọ na-aya na bịa eme ekwekọrọ ihe ndogwu kara ma ịja na-enwere ebe ị na-aya nne gị ma nna gị ma nwunye gị ma di gị ma nwa gị ma nwanne gị ụkwụ ya na-aya na-ekwekọrọ gị ndokwa nya ka o ji bụrụ gị buchu nwa ụwa iwe o ji wa bụrụ gị buchu nwa ụwa bụrụ gị buchu na-eme eze ma obodo na-echi echi ma gọọmenti na satifiketi onye ngị buchu nyere eze ọbụrụ nya ka iji onye igwe franchise ibi mmadụ emezi mee eze ndị otu a sị na ọja anwụ ya nwụọ ozi ya bụ eze na ndọta ọ nwụrụzie echi na ọ bụọla eze chukwu na ọja ịbịa nara ịma ụta ụla ga-aga n'abọ mmadụ ajọka chukwu kere n'igwe kela ụla ga-aga n'abọ mmadụ ajọka ara ịratị na ịratị ya nya ararị ọrụ asị na ya arụ ọrụ ma ịratị na ya aratacha oke ya ọgwụ ọgwụmegbe na eze na-eme na ọkụzụ siba na onye kwere eze emebi ọgwụmede nwara na ọkụzụ ndị nya shaba dị ya na ndị ke ya na ya dị n'ọka dị gburu ọgwụnwa owo mgbe ọ na ntaja bụ ọgwụ kwuo teje si na mba na-abịa igwe ka iwere ọnụ si na ogbuna ebule mbagbude abịrị isi ọrị ma mbagbude abịrị dị ego na amasị ya ma na taa nnọọ ji eke chukwu na ọjị bịa nara ịma ụta ụla ga-aga n'abọ mmadụ ajọ ka ndị igbo otu iri iri chi na-ebiarịba onye egbori eze ndị awa na-eme ka igbo niile mara ndị batara bịa ọ nabata gị gbugburu ga eze o nwere iji abịa bịa ọsọ gị pụrụ abịazi na be model adịlị nyepụta nnukwu eze na nnukwu keeti ibe eji eri m ka awa na-aba nsu mmadụ na ọ na-amara ụlọ o ndị igbo agwụrụ si na onye bịa mara na nwanne ya bụ abịa mie nya ka ụmụnne m ji abịa m wee mụọ ọjị owu ọkwụ nwoke ka m bata na abịa mere ime ọjị nwe kenete enye si ya na ọjị eze dị eze n'aka ubu ite ọjị kwuo chukwu si ya na ewetara ọjị wetara ndụ nsị ya gị were ndụ gị were gị ka ị wetara m ọjị ọtụ nkere mụ na-ekweri nke were ndụ gị were gị ka ị wetara ude na ọjị kedu ime iji ọma na udere gerede gị were ndụ gị tie n'ebele ntazi anya ka ị nwụrụ ka ọ bụrụ udere gbu elu ọjị were ndụ gị were gị ọjị ọchịrị ọjị nsị ala ọjị ka ntị gị were ma ndụ ka ntị gị were gị ọja so ji mmiri ọzọ bụ ya n'ebele chi m na ọjị abịa mgbe ya na ọjị eze dị eze n'aka ọtị m nwa nke na nke nya wa nya mara ibe m na-ere m na-edesike mmadụ ajụ okwu nsị ya n'ihi iru okwu ka mma were ọjị ka ịgbachi unu ewetara ọjị ka e were ya yọta ndụ onye wetara ọjị weta ndụ ata anya ọnwụrụ na-abụ mmadụ jọjara iwe chukere dị igwe kela na ọjị bịa na ịba ụta ibe m wetara ọjị a ka e were wa yọta ndụ mgbe a na-agba gị sị gị na eze ego n'Enugwu bịara ebe m egwu sị na ndụ ya ji adị ndụ ya ji adị ndụ ezinụlọ ya ji adị ezinụlọ ya ji adị mkpali ego nyere ego mụrụ nwa nyere nwa chukwu dịka oke egbe ọgụ ibe ihe ebie ya egwu ego ọ mbọsụwa dị mma ka ndụ bụ isi a taanị nga bụ ego bụ isi a onye ya ebu ụzọ ya agụ ya ka ị na-eche na mgbosi gboo ka ndị gboo si na-ego ma ha were ego a na-ọta ka ego ndụ abụrụ isi a na-enwere ego dị ndụ onye na-enwere ego isi ọgwawa ya ọnwụrụ ego ka ejekọta paracetamol agwọrụ ya ọnwụrụ appendix dị ọbụla ọnwa accident akụ elekere so na onye nwere ego nwere ndụ ndụ abụrụ isi akwa chukwu na nwere ya ekwetegwo na ndụ abụrụ isi akwa ya bụrụ nwere obodo ịbata ata na ebu ndụ bụ isi abụ isi onye ọbụla bụ ndụ bụ isi kata na anwụ premature ndị maka na-agba ndị buchu kelele igwe onye ọbụla gaa n'ọdụ na iji enye ego onye na-enwere ga-awalụ ya ogbuo ya ozugbo onye abata na mkpụrụ ya ọchụpịa dobe nna ya fesi onye ahụ ụlọ ego bụ isi akụ ihe ji maka ya na-agba ndị buchu kele n'igwe kere onye ike n'ụwa taa na ị na-enyere gị mechi iwe ka ibera
ego bụ eze anya na-asụ ego bụ eze anya na-asụ ihe ọnụ ka ọ dị ala eji ebuzo ogwu ego ka nwa na mgbe gboo ka nwa ka ego onye na-enwere ego na-amụta nwa mgbe gbaa nwa ka ego ji ego anụ nwaanyị taanị nga bụ ego ka eji anụ nwaanyị ka isi anya ogbu na otu gị na-atụ nwoke ime nwaanyị mere iwe amụtụ ya nwaanyị ime nwoke na-etete isi anya ụwa bụ na itu gị na-atụ nwaanyị imeri iwe amụ ya nwa nwoke na-etete ma nke mere gị mmadụ weta nta okoro mmadụ gị na ije na okwu eze bụ na agba gị na onye na-eketara nwa ị pụrụ na aka ọta agba gị na onye na-eketara nwa onye na-enwere ego na-enwere ọnwụ na-ego akawa nwa na ọnụ ka ọ dị ala eji ebu ụzọ gagụ ya ihe maka ya na-agba gị bụcha ukele n'igbe kele ahụ iji ebi eze ego ka o wee medi ihe ebi enye ego ka o wee medi ihe bụ onwe ndị ihe nne gara ego ka o wee medi mba onye na-enwere ego nwere iwe ọ bụ igbo ụwa dị mma bụ ihe eji aga bụ ije ọkpa onye je ka obe mmadụ were ọkpa jee ọbata bịa ọgọdị ọjọọ na ọgba oji bịa ka eji ama azụta na waka otu na ọka na-aga ọdịa mgbe kwuo na onye ga ọrụ nya mpụ onye ọnụ ọbụ ọnụ ka ọ sụtanị ha adịghị ụdịrị oji a moto abịa ngọdị ọjọọ na ọkpa oji bịa ka eji ama moto oji bịa ka eji ama mgbe ahụ a na-aga ọkpa iji bịa ka eji ama moto adịrọ mosaịkl adịrọ baskụl adịrọ venenu adịrọ iji ọkpa ka a na-aga bịa be nwanne gị ma nwanna gị o mechaa gị ọsị na ọkpa iji bịa ka eji ama ngoli ọjị na okpokpo eji abịa ka eji ana moto ebe biri anyị nwere nya bụ na moto iji bịa ka eji ana ọkpa iji bịa ka eji ana bụ ọnụ ka ọ bụrụ bụ onye ọnụ wee gbozi na adị nna anyị mgbo ọma eme nna anyị o ọma eme nna anyị o mgbaji gị na-ekwe nsu nwe ịtụrụ ata n'ụwa ka ibie dure na ọkarịwa ndị ụka karịa ndị omenala anyị adị na ndụ ọrụ tarị abụ ngwọ asị na igbe nwe ya na-apụrụ apụ egwu otu na ọpụrụ na-apụrụ apụ ntụ ịchọ ka ọ bụ ihe otu tinyere taa abịa
Ezigbo nwa Nteje, anyị kene gị. Eze ego one.
So many metamorphoses on the line. I know, get down. Oh, the room, man. That is all the moon. Thank you. God Almighty bless everybody. Amen. You see that better? If you go do it, no problem. What do you want? What do you want? You I can't. I know who will go. This is going. We are going to go back. I have to go. I know. I know. Not about what do you want? I just can't. Come back and move. Come back and move. I know about what I'm doing. What you go, what I'm doing. But talk about why we almost have about you say we are here. How about you? We don't have a bed. Where are they? They say, I did. I do. Where are they? Thank you. Nigeria can Nigeria can Man de kenemu. Ubomile kenemu. Ana nago kai bidoi ba idia. No e mo so kare ko na. No. Onya ni ase na wa lo sa lu sibo yan na ni ya bi. E ba idia ko kai god. I pay you to live a man. I wonder who's in long I can start with them. I know. Why you better not make it over to it? No, okay. Namuku, just in the bird jar. In the bird jar, I will live 1 year. I think you have an ability. Soon a bird jar, I will live 1 year. I can't get a little Mamma may believe when I can't get out of the number of years. Tanya bought bed. I went up to the book of I got it back the bata. Now, walk up and I want to open a yellow bed by a banyan. You want my dear media. Walk up and I want to open a yellow bed by a they want my dear million. You pay when you're to Navia and Natalia. Oh, Japan Nigeria, Janaba. Oh, Japan Nando. Oh, Japan Nama. Oh, Japan Nego. Why I didn't do Nelindo. Palego, Nelego. One. Oh, Jabari, what you will be both at the bank. Oh, Jabaribanando. Oh, Jabaribanang. Oh, Jabaribanego. Why I didn't do Yelendo. Palego, Yelego. Mulan, Wanyalim. Oh, Jabaranando, Yeleba. Oh, Jabaribanando. Oh, Jabarabana,
ọja abalịba n'ego vaya dị ndụ nyere ndụ kpala ego nyere ego mụrụ nwa nyere nwa ọja abalị obodo nwoke na nwaanyị ndị bịara ebe ndị na-abịarọ ọja abalịba na ndụ ọja abalịba na nwa ọja abalịba n'ego vaya dị ndụ nyere ndụ kpala ego nyere ego mụrụ nwa nyere nwa ndị ọgwụ nwoke ma ọgwụ nwaanyị abịalịrị ma ndị dibịa ma ndị na-eti egwu ma ndị na-aba aba ma ndị na-akpụ akpụ ma ndị na-ahụ ọja ma ndị na-agwụ akpịrị ma ndị na-emerụ dibịa egwu nsọrọ ọja abalịba ọja abalịba na ndụ ọja abalịba na nwa ọja abalịba na ego gbaya dị ndụ nyere ndụ gbana ego nyere ego mụrụ nwa nyere nwa nna m gwara m ndụ ndị a na-adara ọgụ onye kpọrọ ndị nwanne enyo maka uche abịa bụ iwe na-eme ka onye ezuru oru nga nne m amara m okwu uche iwe onye na-amara a na-amara ya amara m utu ebe egbukọrọ m ejiri m abụ mmadụ egbukọrọ m na-atụ ụlọ ọba bụrụ maka achara m ịwụrụ ọgọ mba aka m abụ iwe na-amara a na-amara ya ngwa na-efiri ibe anyị na-amara ka anyị nọ n'ebe aja mara anyị iwe onye mara bịa ja anị ya iwe tụrụ na bịa ja anatali ya onye tụrụ ma na-abịa mma anatali ya onye tụrụ njọ na-abịa nja anatali ya ibe anyị tụrụ na-abịa bụ mma ndị ọma ahụ ka anyị ga ahụ egwu na onye ọbịa bụrụ abịala ebe a moto iji bịa ka eji ana mosagiri iji bịa ka eji ana eji ọba bịa ata mosagiri ebere gị ahụ onye ebere gị eji ọba bịa bịa ejikọrọ ọba na n'ọba na ahụhụ ya onye ji ọba wee sokoto wa bịa na ọṅa na lukoro ọja ngwụ n'ezi tupu n'ọbịa ya bụ iji ọba na-ewu ozu onye iji ndị ọgọrọgọ ụlọ ọbịa iji bịa ka eji ana bụ ọnụ ka ọ bụrụ gị ma iji akụ ya ọ dị nna anyị mma ọrụ eme nna anyị nwa na-agba gị tị gị si ire n'ugboro ata na ana ka ị bịa duru owu na ịchụrata na arụsị ya bụ ekwensu ya ka iji wee mebi ụwa na ọ bụrụ ịrapụ na ekwensu a nke nye aka na anụ ọgwụ elu otu okwuzi gị gbuo onye anyị zuo ike ma niile na anya ọbụla ọkali wa chụdatara anyị na si ya na abịa onye o nwere n'ime anyị ya na ya kwụrụ onye nwe m na-enwetara narapụrụ ka nke ya kwụrụ anyị wa nọ na awụ eri ahụ ekwensu ejiri ahụ etinye ahụ rọpịacha anyị ọnụ o nwere ibe na-emeta anyị ha na-abụrụ ekwensu onye nla nna ịbịa ka osigiri ekwensu onye nla mgbo nna ịbịa ka osigiri ekwensu onye nla nwanne ịbịa ka osigiri ekwensu onye nla zuori ịbịa ka osigiri ekwensu alụ ọbụla onye mere ịbịa ka osigiri ekwensu ịbụra na ekwensu ahụ akarịbụ mgbe a na-agba ngị bụchi osigi bịa eduru ekwensu anyị si n'elu tụdata na ala na ọkarịbọ n'ụka karịa ndị omenala anyị adị na
Oka, I see you.
Woke walanga wase Abutia Apakala Lando I believe you Let's boy you say Abutia
Mauna Liugu, Mauna Liugu. What?
Igwe Masha. No, sir. Igwe, no. Igwe, no. Global. All right. Global. Nande kere moon. Obobile kere moon. Obobile kere moon. Obobile kere moon. Ai chakana. Ai chakana ponoro ju. Ai tugulanya na nunu jeme. Nana ana ekuru no azo munu. Egwuru m na ọbịa nwere abụ nwere mbala na ndị kwaya a na-achọzi ndị agha kwaya achọ ebe a vileji abatara nwe ọchịagha na ndụ niile ọchịagha global olu na igbo a na-achọzi nwerezi ebe a na-achọ n'igbo Udani banja. Ugbe bila so wana ke wata. Ibe nyizile ke nyele kana nketa. Wezna adil na imma o. Egu ni bo ma yemel na anyi o. Nke bo obele arozo ya ka nke.
ebe nke arụ ọzọ ya aka nke o ebe nke ọzọ nke arụ na-abịa egwuru m ma ABS ma NTA ji anọ n'ibe na-ebido ya na-ese ntoli ụwa na-aga nsị kama na-eji uche na-enyo enyo nke chere ka ekwere mkpụkpụ nwekwo na-adịla unu mma ebe unu biri ụgbaga ọ ya bute ibe ọma o ebutere mmadụ ọganiru okpobili ya na-aga n'iru iwe ọma na-emeli iwe onye chụwa ọchụta onye kpawa ọkpata ngozi chukwu a na-abata ọma chukwu a na-abata chụa global ọcha global a ga-emekọta isi na n'odu agbago na-abịa na-etenye ọcha global mma na-egwu azụ na-adị mma ọlịka ịkpụ wee sio ibe dị na ndụ bịa were na ọjị nwata taa dị n'otu ka anyị taa n'ibe ka anyị bụ ndị ya atị ka anyị tatakwa ndụ ka anyị tata ebe ọma ebe ahụ bụ na ndụ
akọọdị a na-esi okwu nwayọ Jesse, what's it going? No, I'm good.
Okay, sorry. His Royal Highness Igwe Sir John Ewuno Ojena Mmụọ One of Nando. Ife anyị na-eme n'ụbọchị nke taa bụ n'Okpobili na-agba ebe ọnwa nge iji wee gụọ arọ. Ị na-anya ịfụ mmanwụ pụgasịrị ịfụ ka mmanwụ na-agba na-awa na-enwe aṅụrị. Ife na-eme obodo ji adị mma. Ife na-eme ụmụaka ji abịa n'obodo. Ife na-eme aja a na-atụta ndị ụmụaka na-atụta ndị ụmụaka na-amụta ụmụaka obere ọkpa na-abata. Aṅụrị juru m obi. N'ife na-eme anyị bụ na ya bụ mmemme katara ifuru ọchịagha Nando niile ka ọ nọ ebe ahụ. Ọchịagha global dignitaries karịa olekilekpọ nke Nando na ịbanja eze alụsị ihe ojii niile. Ife Nando ji eme mmemme a bụ ji agụ mbido arọ. Ife a na-akpọ ya bụ ọnwa nge Nando na ọnwa izizi na Nando ya ka eji agba ebe. Ife dịka ndị ezi Nando na Ivite Nando na-agba ebe ma ndị ike nke Nando na-eme ife a na-akpọ ibu mgbọrọgwụ na-esu arọ. Ọnwa ọkabube agụ ji esu arọ. Agbụrụ bụ nsokwe na agbụrụ bụ isi dibịa ebuo mgbọrọgwụ na arọ ọzọ chukwuru mmadụ ndụ nsokwe ya ebu mgbọrọgwụ. Ndị ezi Nando na Ivite Nando a na-agba ebe mmanwụ na-apụ etu esi eme ya. Ana m ebunye ndị Okpobili ekene. Anyị na-ebunye ebe ekene maka ibe niile maka na m akwadoli ọfụma emeli ọ na-atọ ụtọ dị peaceful. So ana m asị wa jide ka wa jide onye asị jide ka o ji n'oji mma. Igwe daalụ nne sir. Thank you very much. Yeah, thank you sir.
Hey!
Malagoro, the only present general. Obanyabo Shiseno.
Onye ngine na-ekwu HSE Dr. Achara m ịwụ November fanda abisi ndị isi ojii nọda na ndị isi ojii na mfọ ndị isi ojii niile fanda ebere chukwu abịa m igbu ihe ojii mmụọ ekpere m okwebili na ndụ nwa mmadụ nwa mmụọ na ndụ the new servant of the new covenant nna ijere na nke ikpeazụ ya igwe ole kere ekpo na ndụ kụwa niile ekwukọrịta abụ m onye okpobiri na Nando na Anambra East Local Government Area na Anambra State. Ebe m mere bụ agụgụ arọ Nando na-eme ọnwa nge abụ ọnwa alụsị Nando. Taa ka anyị gbara ebe taa ka ọ kwụsịkwuru ndị na-aba ebe anwa a na-agbara alụsị eji eme agụgụ arọ ebe ọ bụ ji aba n'ala ebe ọ bụ na-apụtakwa bụ ezi Nando na Ibita Nando aka m na-atọ ụbarụ n'isi oyo isi Nando aka atọ na Adagam ndị na-aba ebe ahụ na Nando. Yes, obi tọrọ m ụtọ tarị nne mana iko eji ama ka eji amalị ya ike eji ama ka eji amalị ya. Ana m achọ ibe dị mma na ibe dị mma ka na-abịakwute m onye ọbụla abịalị na be m onye ọbụla abịalị mmemme m onye ọbụla abịalị n'obi m na-enwere nsogbu n'iwe etu na-abịa na Natalia sọsọ ma ọ bụ na onye ahụ ibe bụ mkpịa gbọbịa dị ya na mmụọ bụ ka weta nsogbu ibe ọ na-anọ onwe nsogbu mana iwe ọbụla abụ dị onye anwa na mmụọ maọbụ iwe bụ obi ya ọ bụrụ ka o weta nsogbu n'ebe a ma enwe nsogbu mmadụ eme enwe nsogbu n'ebe m na-eme ibe nwa nagara ebe ute ndị ebe ute okwu ndị ọbụla m hụrụ adịrị onye ọbụla bịa na mmemme ma mma bụ mmemme ọgbụgba ebe okpobiri ịmara ibe eji akpụ ya mmemme mbụ na owu onye na-aya mmanwụ bụrụ mmanwụ obodo alụsị nna dị n'ụwa bụ onwe ya dọwalị ọ bụrụ mmadụ na-abụ ibi na Chukwu bụ onwe ya eburu Chukwu anya tupu ọmụgba ndị ọzọ nekwana onye ngwa ụwa so n'ebe bụ ebe okpobili mana mmụ bidoro ya mgbe na-ekwusi na-adịrị onye ọbụla mma ma nwoke ma nwaanyị ma onye okpobili ma ya na-abụrụ onye okpobili onye ji obi ọcha wee bịa ga-abụ ebe ọma onye ebido obi ọjọọ wee bịa ga-abụ ebe ọjọọ onye ego ebururu ọ ga-abụta ya ịma na ego abara abụ ma ego akpasara akpasa bụ ego wuru ewu ka ọ bụ mana ịkpasa anya ma ọ bụ ya n'obi ọcha ya abụta ya na onye tuwo ọ pụta nye bụ ekpere mbere onye ọbụla ekere m okpobiri nne ka ba nwee ike na-apụtakwala taa mana ọ bụ ọlụ mana m chọrọ ka ọ na-ada ụdị ahụ maka na ọ na-ada ụdị ahụ o gosi m na anyị ekere m na ọ bụrụ okere ọbụla ebe okpobiri mana ebe ka Chukwu chọrọ ka e were ijikọ okpobiri nke mmalụ na ọ bụrụ okpobiri wee too obi gbaba ebe ebe mmadụ dị iche iche eme n'okpobiri nna mmadụ mgboro onye na-emela ọrịa niile onye chere m ofu mgbagwodo igwe alụsị ojii Igbo